Ndị be anyị ndewonu. Aha m bụ Adaora Anyachebelu nke Mahadum Lagos. Isi ọrụ nchọcha m bụ nkwudosike na ọganihu omenala na asụsụ Igbo. Ntụgharị uche n'aha ụfọdụ ndị agụmagụ webatara na edemede ha. Mkpọlite. Aha bụ ihe e nyere mmadụ, ebe maọbụ ihe ndị ọzọ eji amata ha. Aha a na-enye mmadụ na ndụ ndị Igbo nwere mpụtara dị omimi karịa naanị iji wee mata mmadụ. A na-ezipụta aha site n'iji asụsụ. Asụsụ bụ otu ụzọ ndị mmadụ na ibe ha si emekọrịta. Asụsụ na aha so na ngwaọrụ ndị odee agụmagụ na-eji emepụta edemede ha. Asụsụ na agụmagụ bụ ihe otu, agbụrụ maọbụ mba zukọrọ ọnụ wee nwere. Ebumnobi ọrụ nchọcha bụ inyocha aha enyere agwa ndị dị n'akwụkwọ agụmagụ eji wee kwara ngwaọrụ n'ọrụ nchọcha. Mpụtara aha ndị ahụ na otu aha ndị ahụ si enye aka na nkwalite nkwugidesi ike asụsụ na omenala ndị Igbo, maọbụ ụzọ ha nwere ike isi wee weta ọdịda na asụsụ na omenala Igbo. Akwụkwọ agụmagụ ndị eji wee kwara ngwaọrụ n'ọrụ nchọcha bụ Iduazị The Potter's Wheel nke Ike, Ejije obi dị ya nke Akụma, Iduazị Ihe Onye Metara nke Ọfọmata na Iduazị Purpose Hibiscus nke Adichie. Abụọ n'ime akwụkwọ agụmagụ ndị nke edere n'Igbo, ebe abụọ ndị ọzọ ka edere na Bekee. N'agbanyeghị ma edere ha n'Igbo maọbụ na edere ha na Bekee, ihe kachasị mkpa bụ na ndị dere ha bụ akwụkwọ agụmagụ bụchasị ndị Igbo. Nchọcha ihe ndị e mere na banyere aha. Ọtụtụ ndị emeela nchọcha dịka o si metụta aha ndị Igbo, mana oge ụfọdụ ọ na-adị ka aha enweghị ihe dị oke mkpa n'ime ya nke na a ga-etinye uchu n'ọmụmụ ya. Mana Doja kọwara na ngalaba ọmụmụ aha enyela ohere maka mmụta na nlebawanye anya na ndokọ na mmekọrịta dị n'ime otu asụsụ na n'etiti asụsụ ndị ọzọ. Edeme kwupụtara na aha na-akpalite agụgụ ala na omenala ndị nwe ya site n'igosipụta ka ndị ahụ si eche echiche ma na-ahụkwa ụwa dị rubere ha okirikiri. Ọbahakwe lebara anya na omenala ndị mejupụtara aha aka ndị Igbo. Ọ kọwapụtara na aha aka ndị Afrịka na nke ndị Igbo kpọmkwem bụ nchịkọta nkọwapụta ndị nwe aha ahụ, na nkọwata zuru oke gbasara ndụ onye Afrịka na-agba elu n'aha ọmụmụ ọdịnje e nyere onye ahụ. Aha dị otu ahụ na-ekwu ihe gbasara nne na nna nakwa ezinụlọ onye dị otu ahụ si n'ime ya pụta, tinyekwara ihe ndị obodo ahụ a mụrụ onye ahụ n'ime ya pụtara dịka ihe dị mma maọbụ ihe dị njọ. Mana n'ime ndị nchọcha niile a elebara anya n'akwụkwọ nchọcha, ọ dịghị onye n'ime ha lebara anya dịka o si metụta aha ndị ewebatara n'agụmagụ ọdịnala agụmagụ ndị eji mee nchọcha na ụzọ aha ndị ahụ si akwalite maọbụ eweta ọdịda asụsụ na omenala Igbo. N'ihi nke a ka nchọcha dị oke mkpa. Mkpọsasị ihe ụfọdụ achọpụtara n'ihi oge ya agaghị agụpụtara aha ndị achọpụta na akwụkwọ agụmagụ ndị a n'otu n'otu, ma dịka anyị na-emezi ntọsasị a ga-ewebata ndị nke metụtara ihe a na-ekwu. A ga-ahụzi aha ndị ọzọ n'edemede a n'uju. Ngwaọrụ eji mee nchọcha gosiri na Ike na Adichie webatara ọtụtụ aha ndị Bekee, ebe Akụma webatara naanị aha anọ abụghị aha ndị Igbo. Mana Ọfọmata enweghị ka o si webata aha ọbụla abụghị aha ndị Igbo n'agụmagụ ya. Nke a gosiri na ndị odee nwere ike iji naanị aha ndị Igbo wee mejupụta agwa ndị n'agụmagụ ha. Ugbu a ka anyị lebanyezie anya otu aha ndị ahụ si ewepụta omenala maọbụ ọdịnala ma nkwenye ndị Igbo n'uju. Anyị kebiri aha ndị a n'otu n'otu iji wee kọwaa nke ọfụma. Nke mbụ bụ aha ndị na-egosipụta izu maọbụ ahịa ndị Igbo. Ndị Igbo na-agbado ụkwụ n'ụbọchị a mụrụ nwata wee na-enye ụmụ ha aha. Ha nwere ụbọchị anọ na-eme otu izu. Ụbọchị anọ ndị a bụ aha ahịa anọ ndị Igbo nwere, nke bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ndị odee webatara ụfọdụ aha gosipụta aha ahịa ndị Igbo. Mgbaafọ, Mgbokwọ, ndị a bụ aha a na-enye ụmụ nwaanyị amụrụ na ụbọchị Afọ maọbụ ụbọchị Nkwọ. Nwaafọ, Udenkwọ, aha ndị a na-enye ụmụ nwoke amụrụ n'ụbọchị Afọ maọbụ n'ụbọchị Nkwọ. Aha nke ọzọ bụ otu ọzọ bụ aha ndị gosipụta otu ndị Igbo si wee hụta ndụ. Ndị Igbo na-ahụta ndụ dịka ihe kachasị mkpa. Nkwenye ha gbara elu na ụfọdụ aha ndị a dịka ka mbiri, kwee ka mbiri. Nke a bụ ekpere arịrịọ maka ndụ. Nke a bụ aha Maazị Iji nyere otu nwa nwaanyị ọ mụtara, n'ihi na ọ bụ naanị ụmụ nwaanyị abụọ ka ọ mụtara, wee na-arịọ Chineke ka o kwee ka ya bụ nwata dịrị ndụ. Otu nke ọzọ wee bụrụ aha na-egosipụta nkwenye ndị Igbo n'ebe ọnwụ dị. Ndị Igbo kwenyere na ọnwụ bụ ihe dị njọ nke na-ebute anya mmiri, mwute na arịrị. Nkwenye dị otu a pụtara ihe na ụfọdụ aha ndị odee nyere agwa dị n'agụmagụ ha dịka ọnwụ ụka, ọnwụ ha, ọnwụ barịrị,
Ọmụmaatụ, ọnwụgbarịrị ọnwụ na-ebute mwute, iri uju, anya mmiri. Ọnwụgbarịrị nwoke chukwudoro ọnwụ ha wee mere mma wee tụkwasị ya n'azụ ka o wee gbuo ya. Aha ya pụtara na ọnwụ na-ebute arịrị, n'ihi ya ka o ji wee gbaa mbọ gbuo ọnwụ ha, onye butere ndị ala ukwu arịrị site n'igbu dịka ha ji eje mba bụ Ọhahụrụ. Nke ọzọ bụkwa ọnwụ ajọ ase, mana n'ihi ọ ya agaghị agazi n'ihu nwa nkọwa. Otu nke ọzọ wee bụrụ aha ndị na-egosipụta nkwenye ndị Igbo n'ebe ọfọ dị. Ndị Igbo kwenyere na ọfọ na-egosipụta aka na ikpe nkwụmọtọ. N'ihi nke onye ji ọfọ wee na-eme ihe na-ekwu ma ọ bụ na-ekwu ihe ga-akwụ n'eziokwu. Ụfọdụ aha ndị na-egosipụta ọnọdụ ọfọ na ndụ ndị Igbo ndị gbara elu n'akwụkwọ agụmagụ gụnyere ọmaife, nke mkpụrụ isi ya bụ ọmaife jide ọfọ, ejimọfọ na ihe egwu akaji ọfọ. Akaji ọfọ pụtara onye e nyere ikike ijide ọfọ. Nke a bụ aha otutu enwere ike inye mmadụ. Ọ bụ aha enyere otu agwa dị na akwụkwọ ọfọmata. Akaji ọfọ nke mbụ ndị ndagburu. Ọ bụ aha echichi ọzọ uru agwụ. Dịka ọfọmata si kọwaa, ha na-ekwukwa na ọfọ ahụ ọ na-eji n'aka mgbe ọbụla sokwa n'ike o nwere, maka ọ dịghị ihe ọbụla o ji ọfọ ahụ n'aka kwuo agaghị eme, kama ihe aha agaghị eme o mee mmaji. Ọ bụrụgodo ọnụ ka o ji ọfọ ahụ wee bụọ mmadụ, kama ọnụ ahụ agaghị ọrịa mmaji. Enwekwa afa ndị na-egosipụta ọmụmụ, otu ndị Igbo si wee na-ahụta ọmụmụ, n'ihi na ndị Igbo hụtara ọmụmụ dịka otu n'ime ihe ha nwere dịka akụ na ụba ha nwere. Ọ bụ n'ihi nke a mere na ha anaghị eji ọmụmụ egwu egwu, karịsịa ọmụmụ nwoke, n'ihi na ha kwenyere na ọ bụ site n'ụzọ dị otu a ka obi ma ọ bụ ezinụlọ agaghị echi. Ụdị aha dị otu a dịka bụ Obiechina, Obianọ, Onyeigbo, Eze nwa, Nwoke na-agụ, Nwakakụ, Nwaọbịara na ndị ọzọ. Anyị agazia n'otu nke na-egosipụta nkwenye ndị Igbo n'ebe chi dị. Ndị Igbo kwenyere na e nwere chi kachasị chi niile, onye kere ihe niile, pụrụ ime ihe niile. Ụdị aha na-egosipụta nkwenye dị otu a gbara elu na ụfọdụ akwụkwọ agụmagụ ndị a dịka Okechukwu, Ekeneme, Ogechukwu, Amuche, Chinwe, Okechi, Nkechi, Nkechi, Ahinze, Mmadụ Abụchi na Chukwudịifu. Anyị agakwa na aha ndị na-egosipụta agwa mmadụ. Ndị Igbo na-enyekwa aha iji gosi agwa onye ahụ. Ụfọdụ aha ndị a nwere ike bụrụ aha mkpọli iji gosi otu mmadụ si gbaa ajọ ma ọ bụ otu onye ahụ dị njọ niile anya. Ụfọdụ bụkwa aha otutu nke eji eto akparamagwa mmadụ ma ọ bụ otu mmadụ dị. Ọmụmaatụ bụ nwa etoghịa mpio, ọhụ ọka. Nke a bụ onye na-ekwu ihe ọbụla ọ hụrụ. Ọhụ ọka bụ aha otutu Nzeka, dịka aha otutu ya siri dị. Ọ bụ ya hụrụ ma gbakwa ama maka ndị gburu Ọhahụrụ. Dịka ọfọmata si kọwaa ya, ozugbo o bilitere ka okwu okwu, ha bido tụwe ya aha a na-eti ya ọhụ ọka, ọhụ ọka, ọhụ ọka, n'ihi na ha maara ya dịka mmanya. Ọ naghị ezu ahịhịa ihe ọjọọ ọbụla ọ hụrụ ma ọ bụ nna ntị na-emere, o kwuo ya ka ndị mmadụ mara maka ya. Nke a ka a ga-ahụ na ihu akwụkwọ 22 na nke ọfọmata. Enwekwa aha ndị di na nwunye na-akpọrịta onwe ha dịka Ọmasịrị di ya, Obi di ya, Enyi di ya, Uga di ya na ndị ọzọ. Enwekwa aha ndị na-egosipụta otu mmadụ dị niile anya. Ndị Igbo na-enyekwa aha igosi otu mmadụ dị niile anya. Ọmụmaatụ, Ọhahụrụ. Nke a pụtara ndị ọzọ bịa soro hụrụ ụdị ihe a na-ahụ. Ọfọmata kọwara mpụtara aha otu a. Ịjụkwa anụ ase ya ihe gbasara mma ụmụ nwaanyị akọwara gị ihe kpatara ọchịchị aha a na-achọ ya ji echu ha ụra bụ maka na mma ọ mara na-ese okwu. Ọhahụrụ machara mma agwụ. Ọ bụ ụdịrị mma ahụ ọ mara kpatara nne ya jiri wee gwa ya ọha soro m hụrụ. Enwekwara ụdị aha na-egosipụta mmekọrịta dị n'etiti na mmadụ ibe ya dịka Obiọra na ndị ọzọ. Na mmechi, asụsụ na aha bụ aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri, n'ihi na ọ bụ asụsụ ka eji ezipụta aha. Aha na akụkụ nke ya bụ otu ụzọ esi egosipụta asụsụ. Ọtụtụ aha ndị Igbo bụkwa ahịrịokwu na-emejupụta ha. Ụdị mmekọrịta dị otu a dịkwa n'ebe aha asụsụ na agụmagụ dị. Agụmagụ bụ iji asụsụ n'ụzọ nka wee zipụta ebumnobi odee, ebe asụsụ na akụkụ nke ya na-eme ka agụmagụ nwee ndụ na mpụtara. Ma asụsụ ma aha na agụmagụ bụchasị ụzọ e nwere ike isi akwalite omenala ndị nke asụsụ sokwa n'ime ya. Ntụsasị aha ndị a ndị odee agụmagụ ndị ejiri wee kwara ngwaọrụ na nchọcha gosiri ụfọdụ ndị odee na-enye agwa dị n'edemede ha. Aha ga-enye aka gosipụta ma kwalite asụsụ na omenala Igbo. Ụfọdụ nyere aha bekee ma ọ bụ aha sitere n'asụsụ agbụrụ ndị ọzọ, ebe ụfọdụ ndị odee gbalịrị webata aha Igbo oge ụfọdụ debiri ha edebi nke na mpụtara na nghọta dị n'aha ndị ahụ agbachaghịzi elu.
Ụfọdụ kwa webatara aha enweghị mpụtara ma ncha. Ụdị akparamagwa dị otu a na-ebute nnukwu amamaka n'ihu nye nkwudosi ike, nkwalite, ntolite na mmụba asụsụ na omenala Igbo. Nchọcha gosikwara na ụfọdụ ndị odee agụmagụ gbara mbọ ịkọwapụta mpụtara aha ha nyere agwa ha. Nke a bụ ihe dị mma ma kwesịkwa nṅomi. Inye aha sitere n'asụsụ na agbụrụ mba ndị ọzọ ga-enye aka ebute ọdịda na mmekpa ahụ nye asụsụ na omenala Igbo. Na nchịkọta, aha asụsụ na agụmagụ so n'ụzọ omenala si amụba ma na-akwụdosi ike, n'ihi na aha asụsụ na agụmagụ la omenala la aha asụsụ na agụmagụ ala, ha atọ na-akwado onwe ha. N'ihi nke a, ndị odee lezie anya ma kpachapụkwa anya oge ha na-emepụta aha ndị ga-adị n'agụmagụ ha. Site n'otu aka ahụ, gbaa nnọọ mbọ webata aha ndị nwere ezigbo mpụtara dịka o si wee metụta omenala, nkwenye na usoro ebimndụ ndị Igbo. Ọ ga-enye aka nke ukwuu na nkwalite na nkwudosi ike asụsụ na omenala Igbo. N'ihi na oge ndị ọgụụ na-agụ ma na-akpọpụtakwa aha ndị ahụ, ọtụtụ n'ime ha ga-enwe mmasị, ọkachasị ndị abụghị ndị Igbo, ịchọ ịmata ka esi akpọpụta aha ndị ahụ nke ọma, tinyekwara ịmata mpụtara aha ndị ahụ. N'ụzọ dị otu a, asụsụ na omenala Igbo ga na-agbasa, na-amụba ma na-akwụdosikwa ike. Ndewonu.